Welcome my people as you watch and listen to this Zoo Media breaking news. Shout, Tufia-kkwa. Melu. Zoo, ahra. Peter Obi finally dumps Labour Party to merge people defraud people, PDP, share the money. Details emerge as Atiku-Obi 2027 presidential campaign, poster surfaces online. The unveiling came from Abdul-Aziz Na'ibi Abubakar, the Director General of Atiku. The light organization, through his verified X account. When will the zoo stop recycling the old political criminal? It has become a pattern. None of these noisemakers talks about or challenge the Escober, the drug lord, 2 times convict of drug trafficking and money laundering, and also a smooth criminal who was admitted in the university as lady, but graduated as man. Read more at Peter Obi finally dumps Labour Party for merger. Details emerge as Atiku-Obi 2027 presidential campaign poster surfaces online. Totally confused.com. Political armed robbers in the damnable zoological republic in the Islamic State of Nigeria. Fulani terrorist-controlled government. Meanwhile, Daniel Bwala, the spokesperson for the Atiku Abubakar campaign organization in 2023 presidential election, has claimed that the former vice president of Nigeria, Atiku Abubakar, would surely contest again for presidency in the subsequent general elections. Atiku sets to contest for president in 2027, begins preparation. Bwala said this when he appeared on a live program on Channels TV, which was monitored by Sahara reporters on Tuesday, describing Atiku Abubakar as the president the country is missing because of his experience and capacity. Zoo, ahra. While answering a question on the possibility of his principal to recontest for the post of Nigerian presidency, despite his previous failed attempts, Bwala said, sure, he would run. He has the capacity, he has the wisdom, he has the knowledge, he has the energy. And he is a president we never had. Because to be honest with you, if any politician understands the private sector very well, it is Atiku Abubakar, and our economy can only come alive if there is a private sector-led economy. Zoo ahra. Tufia-kkwa. Melu. No wonder the scripture said Psalm 2 verses 1 to 3, why do the politicians conspire and the peoples imagine a vain thing? The leaders of the zoological republic rise up and the rulers band together against the Lord and against his anointed Maxi Nnamdi Kanu, saying, let us kidnap him from Kenya and break their uprising chains and throw off their agitation. I see, wonder shall never end. This is zoological republic.
isi na ikwubeghị okwu nke abajụ ikpeazụ m ga-ajụzi gị na ikwubeghị okwu nnukwu gbasara ọgbaghara na-ada na mpaghara Igbo niile na ikwubeghị okwu na anụba olu gị ọfụma ịkpọ okwu aha gbasara nke mbụ gbasara Nnamdi Kanu na ojiji eji ya na n'ụlọ mkpọrọ na nke abụọ gbasara ịkatọ ọndụ na-adịghị ntị onwe ndị na-enwere ntị anyị China nwere etu anyị si ekwu okwu anyị China nwere etu anyị si ekwu okwu o nwere n'ebe efuru Peter Obi ọ na-anụ ọgụ si etu onye a si ekwu okwu awụrụ etu onye a si ekwu awụrụ etu onye a si ekwu awụrụ etu onye a si ekwu ekwu m okwu nke m etu nsi ekwu. All right, thank you very much for having us, Your Excellency Peter Obi. Nke a ndị ji asị na-eri nri ịgbara ndị Fulani odibo nchi iwu osote onye isi n'obodo Naijiria ọ mgbe m nọ n'ụlọ ikoni ka m ga-etinye ha n'aka akwụkwọ si ha agaghị m emezi Biafra ọzọ unu bịa ka m gbara unu odibo ka ndị ọzọ si agbara ha odibo ha rịọrọ m njụ nsị na aga m ahapụ nwere onwe ha na-azọ kwee n'ihi ndị ya niile maka ọdịmma nke ha nwa na nke ụmụ ha ma nke ụmụ ha ga-abịa n'ihi na agwara m ha okwu m si ha oge mgbe Zik a na-agwa Zik mgbe ọ na-eji ike na-akọwara Zik si ya na ebe ị na-aga n'ụzọ adịghị ya ọ na-efe isi kpakakpaka mba ọwọ Naijiria ka anyị gaa n'ihu ka anyị gaa n'ihu lekwa ọnọdụ anyị n'ụbọchị nke taa na-akọwakwara ndị ya sị ha ihe a Zik mere mgbe mbụ tinye anyị na ụmị anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa ọkwa ihe unu nwa na-eme kedu ụzọ nwanne Nnamdi Kanu si na-eme ya na-emeju ya unu kọwara m ka m ghọta na m sị ma unu arụghị ogwe nke abụọ gafere River Niger na unu ga-arụ okporo ụzọ unu ga-emezi ebe niile ebe ụmụaka na-aga akwụkwọ ọ ga-emezi emezi ọma mma ụlọ ọgwụ a ga-arụzi ya arụzi a ga-enwe ọkụ mmiri ga na-agba ọ ga-adịrị onye ihu na mma dịrị onye azụ na mma kedu ụzọ m si mejọ ndị dị etu a asị m na ụzọ m si na-eme ya na ọ dịghị mma njọ ha sị ya mbụ ngwa agha onwenye m gbara egbe onwenye m gburu mma onwenye m gbara ụta akwa sọsọ ozi ọma Chineke si m gbasara n'igwe okwu ka m na-agbasa kezie ka o si metụta unu ọ bụ gịnị mere unu ha na-asị ka akpọta Nnamdi Kanu ka egbuo ya ọha na eze na ndị gọvanọ ọkwa na gịnị mere ndị herdsmen na-egbusi ndị mmadụ n'ugwu Awụsa ndị gọvanọ ha n'ugwu Awụsa kpọbere ka abịa gbusie ha inu anunugo na onwe onye na-achị ugwu Awụsa gọvanọ pụtasị ka egbusie ndị herdsmen unu anunugo na onwe onye Yoruba pụta sị ka egbusie ndị OPC ọgwụ na sọsọ ndị Igbo n'ihi na unu na-agbalịka alịka ka unu ga-agbara ndị Fulani odibo onye pụta sị ka agbara Fulani odibo onye nsị na mụnwa abụọ Nnamdi Kanu agaghị m agbara Fulani odibo ha nwere ha kwesịrị ịgbara mụ odibo ihe na-esere mụ na ha gaa n'ugwu Awụsa ndị ha na-akpọrọ isi n'ala na-ajụ ha unu na ebe a Nnamdi Kanu ọ pụtakwa n'ụbọchị one unu hapịa ọ na-akpagharị ebe niile ego na-enye gaghị enyekwa ya ọzọ onye ahụ otiri mkpu bịa ọ gaa na BBC Igbo na-akọrọ ha aka m esokwa ya aka gị ọkwa ọgwụ ogonwa wee onye isi nche na steeti gị ị ga-agwa m na o nwee ka ndị agha obodo ekwensu bụ zoo Naijiria ga-esi malite na-akpa mkpamkpa n'obodo gị ị maghị ihe gbasara ya ngwongwo niile esi be m buru akwa ebe ka esi ikpeazụ ka ebuga ya na gọọmenti atụ na Ezinna m ha na-ekiri na-amụ amụ oha ewere ụmụnne ha na-eresi ndị Fulani site na ndị Fulani ga-ahụ ha n'anya wee na-ajụ na-asị gị na-emere ọha na eze n'ụbọchị nke taa akwa ofu Jubril a ha na-agbara odibo ha na-achụrụ efi akwa ofu Jubril a bịara ugbu a bịa tisa ọha na eze tiwa ya ụzọ abụọ ịhụnanya ya o nwere otu ọ ga-abụ ma gị ma ha nwere ike bịakọta ọnụ ka akpa ihe ọfụma nwee nkwekọrịta otu a ga-esi gaa n'ihu ihe na-eme na ndị be anyị wụ na ha na-aghọtachi anyị na-eme ọfụma ịjụ ọha ha sịra m chọrọ ikewapụ Biafra n'ime Naijiria na ọ bụghị ihe ziri ezi n'iwu obodo ha akwadoghị ya nna ajụ ha sị ya kee ụzọ chọrọ isi ime ya asị na ọwụ ka aga mee ntuli aka elu anyị bịanyecha aka atụcha vootu aga na ebe a na-eme iwu anọrọ akpa ya ekwekọrịta anyị gawa n'iru njụọ ha ndị na-eme iwu obodo Naijiria mmadụ ole si Kano steeti pụta 44 ọ bụ mmadụ ole na-emekwe n'iwu a si Abia, Imo
na Bayelsa pụta ha erughị sọsọ Kano steeti. Ọ bụzi ụzọ dị anya ka ị ga-esi wee nweta ihe a ibu n'obi ebe ndị ọwa anyị na ha na-awụ nọchiri egwu aga agbachi ụzọ nọchi ebe niile, efe adịghị, ụzọ adịghị, obere ihe unu kwesịrị ọrụ unu anaghị arụ ya. Nwatakịrị ihe wụ ogbe nkịtị ebe a na-ebute mmanụ, na-ebute ukoro ọkụ ike a na-ebupụ, na-akpata ego bekee wee na-eri ndị ugwu Awụsa ji na-eleta onwe ha mma. Wụnaba anyị ka o si dị okporo ụzọ nkịtị unu ama nru Ọnịcha ruo Enugu. Kezi ihe ọzọ ị na-akọwara m, ọ bụ gịnị ka imepụta gworo ga-eme m ga-eji wee nwee ntụkwasị obi ebe ị nọ n'ihe ị na-ekwu na ị ga-emenwu ya na ọwa eziokwu. Ihe IPOB na-abakwa nnupụ isi ka anyị na-enupụ isi. Akwụkwọ na-ekwu na ilu a na-atụ n'Igbo, a sị mgbe ụfọdụ mgbe okorobịa nwekwana ka onye ara na-alụ nye nwaanyị. Ọ kwana ihe anyị na-eme na mmegbu anyị na-emegbu anyị na ọ karịala na ihe a na-eme anyị na ọ dịghị mma, ekunye agbagburu anyị, ego ebe a akpọ ejide ebe anyị na-azụ ahịa laa ya n'iyi. Ha nwa na onwe ha enweghị ihe ha pụrụ ime, ha niile na-agbara ndị Fulani odibo. Depụta nna gị okwu, sị nna gị okwu, ana m enupụ isi nsị ha mmụọ awụ Nnamdị Kanụ na ma gbara ha odibo, uru ha bụ m ka mụ na ha mee ya. Ha ajụ ọ ji na-eso onweghị ihe ọzọ. Ana m ekpere ha ekpere ka onye nwe anyị baa ha n'ime ka ha nweta ezi mmụọ nchegharị, ka ha ghọta na ha nwee ọrụ ha kwesịrị ịrụ n'ime ndụ ndị ha. Ịghọtakwa n'ọrụ a ma rụọ ya nke ọma, wee ịghọta na eziokwu nọ n'ime ya. Ihe m na-ekwu bụ eziokwu ka ọ bụ. Ha sịrị m kwuwe nke bụ eziokwu, ha sịrị m kwuwe nke bụ eziokwu. Mmekọrịta anyị na ha na-ahụ nsogbu ọbụla adịghị, kama ha nọ n'okwu asị na-agba ndị Fulani odibo efe adịghị. Ha agaghị eme mmekọrịta ọbụla.